ọ bụrụ na ị ka na-abata anyị ka ji obiọma na-anabata gị n'ife mmemme nke ụtụtụ ọma na anyị ka nọkwa na isi mbido telivishọn mụ onwe mbụ Osodiakpatakụ Susan Ilechukwu na ọmarịcha nwoke Maazị Kingsley Ụwaọma Afrịka. Anyị were etinye ọnụ n'okwu nke tata n'isiokwu nke tata, kedu onye ọrụ ya ka dị mkpa n'ezinụlọ? Tupu anyị aga ezumike, Maazị Kingsley na-achọ ịbịa mere m kịta n'ọgwago m ọgwa n'ọrụ nwoke ka dị mkpa n'ezinụlọ na ọ bụrụ na nwoke ekwesị m ka okwuchi ekwucha tupu aga ezumike ajụrụ nke ajụ sị kedu onye buru nwa ọnwụ ite naanị nke jikwara buo ya ọnwụ ite naanị gị ma buru ya ọnwụ ite naanị onye nyere gị gịnị onye ahụ ojiole onye nyere gị onye nyere gị ya bụrụ na ị buru nke gị ọnwụ ite naanị ya bụ na mụnwa na onwe m ebu m ya kemgbe ebu m ya n'afọ nke unu bụ aha nyarụ nke nwaanyị buru otu ahụ ka ọ dị nke ahụ wee bụrụ okwu ọzọ kama ihe anyị na-ekwu okwu ya bụ ị na-ekwu na ọ na-awa gị isi gị bụrụ nwoke ọ na-awakwu nwaanyị gịnị isi ya bụ ajụjụ anyị jụrụ ele onye kwesịrị ilekọta nwa onweghị onye ọ dịrị e nwekwara n'ike na-ajụ nwa na-ekwu okwu ya ọ bụ nwa ka mụrụ ọhụrụ ka ọ bụ nke tolitere etolite nwa bụ nwa o nwere mgbe ọ bụ ohere nwaanyị ọ na-ebe akwa ụfọdụ na-asị nwaanyị lekwa nwa gị nye ya ara asụsụ ahụ ekwesịrị gị ọsụsụ jee mara ihe na-eme nwa gị ọ wụghịzi nwa nke onye ahụ ọ bụrụ na ọ bụ ihe ọ ga-ekwu eme ịchọkwara n'ikwu dị okwu ahụ nwaanyị biko gaa lere m nwa anya lere m nwa anya ọ nwa gị bụrụ nwa gịnị nwa nke ya ọ bụghị nke gị ọ bụghị nke ya sọ nsọ nwaanyị jee mara ife na-eti nwa gị lee nwa gị jide nwaanyị bịa na nwa gị kwuru anamazizi kezi ekumu mmasị be nna m bịa ịma Osodiakpatakụ mgbe ụfọdụ ọnwụ ya na-awụ ụmụ a too eju ha sị my mom mgbe nwoke na-ekunye nwaanyị nwa ọ mahụ na ọ na-asịzie na nwa ahụ nwa gị na nwaanyị na nwa gị spiritually ọ sị gị na nwa gị so nwa ahụ na-etote ka efichọ ka nwa ahụ na-eme nne ka ọ na-akpọnụ nwa ahụ omechaa binyewuru mmadụ kedu onye ọ ya amakwa maka kedu ka efichọ ka m kwuo nke bụ eziokwu bụ Osodiakpatakụ ịma ilekọta nwa dị n'iche n'iche mgbe ha ka amụrụ nwa ọhụrụ ọ na-adịkarị ka ọ bụ nne ka ọ dị n'ubu ya bụ nke ozugbo mmadụ niile ma nke ọ nne na-elekọ nwa mana ihe anyị na-ekwu bụ ọ bụrụ na nwa a etolitela bụrụ nwa ya gawa ụlọ akwụkwọ ka onye ọ dịrị nne ọ dịrị nna ọ bụghị nke na onye a bụ gịnị ọnwa gị ọnwa unu niile ọ batagodi ọ bụ nwa gị a na-achọ nwa achọ ọ bụ nwa gị isi ọ na-awa ya ọ bụ niile nwe ya a sịkwala na onweghị mgbe o jiri ruoro m gakwuru nne gị ị na-eme gakwuru nne gị elee mgbe ọ ga-agakwurugide nne ya ụwa agwụ ọ bụghị nke ahụ ejighị nkwe n'obi ọjọọ azụ nwa maka onye ji obi ọjọọ azụ nwa cheta ụbọchị ị mụrụ nwa ahụ cheta otu i siri mee gịnị wụọ nzụ chụọ ụmụ mmadụ bịa na nzụ na-agbagharị ka ọ bụrụkwanụ mgbe ọ ga-abịa imekwa n'anya ka icheta ma ọ bụghị ma nwa onye ga-enye m ị nwere ike ịgụọ ya bụ abụ maka ọsọ ụmụ nwaanyị na-aga na ọ bụ ụsọ nwa na maka nwere ihe ikwuru mgbe anyị na-ekwu okwu sị na nwa bata esi ya chebe ụfọdụ awụ nwa dịcha akwụkwọ bata ọ na nne ha anọghị nọ nna ha anọ mana nne ya adụ kpọwa ọtụtụ nwere ike kịta ahụ ize ekwentị ọkpọwa nne nwekwere ike ọnụ nne jere ilesi mmadụ afịa ma ebe eke na nne adịghị mana ife ahụ esi idu n'ụlọ ife ọkụ ya amanwụ udu n'ụlọ ị na-echere nwaanyị ji elu jee ilesi ịghọta ihe na-ekwu na nwaanyị na nwa ya abatakwa na kedu ihe ya bịa bata ka bịa sie nninye nwa gị bịa tinye nninye ụmụ mana ịdọrọ n'ụlọ ọ dịghị nke ahụ ụfọdụ bụ na-asị ọ pụtara na nri adịghị n'ụlọ a ịma mgbe ụfọdụ ọ pụtara na nri adịghị n'ụlọ a mgbe ụfọdụ ọ na-abụ m na-ele ụmụ ihe ndị a na-ama m ihe ọ na-eyi m maka ndị obodo nke m ama m obodo nke gị mkpụrụ eze aja ewọ ha sịrị ebe ahụ a kpọrọ mma eku ka a kpọkwara mma ọzọ ya bụ na Chukwu kere nwaanyị bụkwa Chukwu kere nwoke
ọ bụrụ na nwaanyị na-esi nri nwoke na-esikwa nri dịka m gwara gị izu ụka gara aga sị gị na ọ na-abụ mbata ya dịka o dejuola ma baa n'usekwu naanị ihe m ga-eme bụ mbaghala marịọtụ usekwu ewekweliwe o nwere nke m mere m na-emetaghị ya ọ bụ m nwego mgbe onye nweghị bịara ga-emesikwa ya otu anyị si emesi ya ma ebe ọ bụ na ọ bụ m biko mmanụ ọkụ agbala m mma atụkwala m n'aka biko ụtọ ọbụla m jiri mee ya ka ọ dị mma mana obi ụtọ m na-agbọ na-abụ mmechaa ya nke bụkwa nwaanyị ahụ bata ya si ewu ihe a bụ ihe m jiri kwere ka mụ na gị dị na mma o kpụpụrụ m okpu otu aka o kwesịrị ịdị ekwefuru ka o si na nwaanyị na nwaanyị jecha bata obi aṅụrị atọ ya mana ụfọdụ ụmụ nwoke ife ikwukwara kịta o nwekwara obere kọmadụ na maka ụfọdụ ụmụ nwoke nwere ike sị na mmee tata mee ya echi ọ gọzie na ọmụmụ nwa na-eme ọ kakwa mma na ọgụ kwuru ya otu kwuru ya ana m ekwucha eziokwu ana m ekwu mfu nke eziokwu ana m ekwu na mmee tata na mmee ya echi ọzie n'aka ọrụ mmanwụ nọ ife m kwesịrị ịda na-eme mana anyị asị nọ maka na nwaanyị n'ọka ka esi nọ maka na nwaanyị emeghị n'ihe ma agụ a na-agụ ụmụazị ọ kwesịrị ife ọya wichekwana maka ụmụazị ịghọtara ya kama emechikpọ nwaanyị ahụ sie nne ka ife nye o nwere na-akpa nkata dụrụ nwoke na nwaanyị maka na nwere ike o nwere ụbọchị njechalụ bata ikwe na ewe n'iwe o nwere ụbọchị njechalụ bata na-anụ mkpọtụ na agbata obi a na-akọ nwoke nwaanyị na nwoke na nwunye chọziri ịtọ ọnụ eto odibo ọwụ na nwaanyị na-ebugharị ife ọ na-eji elesigasị ndị mmadụ afịa nke ọhụrụ bata ha n'oge nwoke si na o kwesịrị ọmara mgbe mụnwa na-ekwu na ife akwụkwọ nghọta ịghọtara na nwaanyị gwekwara otu ifere na-ewu plan na nwaanyị ịmara ya nọta aka na ị ga-esikwanụ nri debe edobe ya fọzie nwoke bata ya megịrị ya dakwa na nwere n'ifere na-ewu nghọtacha mana ọwụ na nwaanyị esighị nwoke sie dodo osodi akpata akụ nke bụ eziokwu bụ na ka ọ hapụ ịdị ka ọwụ nnọọ naanị nri webe anyị ga-adabere nke bụ eziokwu bụ na mana abịakwa n'etiti di na nwunye na ezinụlọ ịsa akwa ma ọ bụ ilekọta ụlọ idozisi ụlọ otu o kwesịrị ịdị ụfọdụ anyị na-eche na ọ bụ naanị nwaanyị ka ọ dị n'ubu ya ọ bụghị naanị nwaanyị ka ọ dị n'ubu ya ịbatagodi bụrụ nwoke ya bụrụ na aza gị ụlọ aza o nweghị ihe gbochiri gị ihicha ya bụ ụlọ ọ gaghị abụ gị mee ya bụrụ na nwunye gị agbaala gị odibo ụfọdụ na-asị na ọ bụ odibo ekwena ka m marapụ biko ewere nya ka nkwuri ife ikwuru kịta maka ụfọdụ ya asị dị m ụlọ dị ka m okere otu na-esi ekwu ya na ọ dị bi ụlọ dị ka m ụfọdụ na-ele m anya n'ahụ ọsọ ha tụọ m okwute n'ahụ ịmakwa nya okorobịa n'ụlọ ka di ụlọ dị ka m nwa ka ị na-eme m expect m were eze etikwu mana wee zaa na-eficha nna ma ọ were mmapụ wee na hai biko nụ ndị ọma na-ege ntị na-ekiri anyị onwekwana nke ọ ya wee mee n'ime ụlọ bego ebiade gị n'ahụ na ngụ merie ma ọ ntutu apụọ gị n'ahụ onwekwana onye na ọkụ ife na-emekwana ife ka ọ dịrị anyị mma ka ọ dịrị gị na ezinụlọ gị mma ime sef nwunye ga na-afụkwu gị n'anya maka ị na-enyere ya aka ime nwunye ga na-afụ gị n'anya maka ị na-enyere ya aka ụmụ nwoke na-asị he na dadi na mma chọkwana ka m nwere odide ha ka ụmụnọ ndị nwaanyị na-asị ka m nụta odide dị ka dadi m na ọ na-enyere m ọmịime aka ndị nwoke na-asị ha na mma ịmakwana di na nwunye na-edozi na-ebi n'ụlọ ọfụma ụmụazị na-enwe aṅụrị na-asị ha na mma achọ ka nnụta ụdị dị otu a ndị nwoke na-asị ha na mma achọkwa ka m na-ebi otu a na nwa nwaanyị ka mụ na nwunye m na-ebi otu a ya bụrụ nnọọ ihe ha na-eme na mbụ idozi gịnị ọganihu mgbe ụmụaka gbara n'ogige gbaa ụnụrụ ana na-ahụ na-afụ otu n'usi ebikọsị ihe ha ga-eme bụ ọdịnihu nke ha ha na-edozi edozi ha jikwasa anyị na-amụrụ nna ka anyị bịa ka anyị jekwa ezumike ịfụ n'okwu ka daanyị n'ọnụ okwu ka nkụ n'ọnụ anyị gbasara ezinụlọ ọdịmma ezinụlọ otu ọ ga-esi wee dịrị ezinụlọ maka ọ dịrị ezinụlọ mma ọ dịrị obodo anyị bụ Naijiria mma ka anyị gaa gbatụrụ ukwu anyị na-echigata anyị gaa n'iru biko nọnyere na anyị